ọkọtọkarịrị. Nke anụnwa bụ Chinelo dịka esi wee kọwa na Chinelo bụ nwaanyị malụ mma mgbe gịnị ochie n'otu akafa na-adị. Then nke a bụ ego anyị riri mgbe ochie, ego dị iche iche. Anyị nwere ego ayọrọ, cowries. Anyị nwekwara malilas, ego igwe. Anyị nwere gịnị mkpụrụ ego Nigeria bụ Nigerian coins. Anyị nwere ibiri coins. Anyị nwere Biafran currency. Anyị nwekwara 50 kobo. Nke a bụ a woman freshing water. Nke a bụ a colonial soldier. Nke a kpọrọ nke a ọnwụ elu. Nke a bụ conspiracy. Nke a bụ gịnị Okonkwo from things fall apart. Kedu ife Okonkwo ine Okonkwo anya ifu na Okonkwo na-ewe iwe. Even isi akwụgbo mmadụ ọ ga-akwụ maka na onye ọ na-wekọtara iwe tọdo ọnụ ya eze ma na nsogbu adịgo. Kedu ife ọ na-ewere iwe? Anyị jụọ ya sị Okonkwo gịnị bụzi ya problem? Okonkwo wee si na ndị ọcha bịa n'ala Igbo mebisi omenala ndị Igbo wee si na things are fall go gịnị apart. Wow. So, nke anụnwa bụ gịnị onye ngwọrọ kasi from Enugu from nwa obodo ọ ya tụrụ ya. Nke a bụ wee zuo oke ka a kpọrọ ya. Ị na-anya taa ifu n'ụwa dị ezu oke. O nwere ya bụ ogbenye ife na-akọ ebe ego ya eji wee na ndụ ya anya ma ụmụ ya. Ị na-anya ọgaranya ị na-ene ife na-akọ ya bụ gịnị